Bishop Ezeofor, Anglican Bishop Agwala Diocese, Reverend Samuel Ezeofor ekwugo na Jesu Kristi abụrụgo ori aha tupu awe mụọ ya maka ọwa ya dịka ezigbote onye na-eweta udo na onye na-eweta agamniru mere ji wee kpọọ ya Emmanuel. Abụchi nwa ọzọ pụtara anyị akụkọ. N'ozi ekeresimesi ya nke o kwuru na Chapel of Grace Bishop Scott Ihulobia, Right Reverend Ezeofor mere ka amata na ya bụ aha a na-akpọ Emmanuel enyere nwata ahụ bụ Jesus Christ na-egosi na Chukwu nọnyere ndị ọbụla kwenyere na ya ma gwa ndị Naịjirịa ka ha gbaa mbọ nabata ya bụ eze amụrụ ọhụrụ na ndụ ha iji wetara ha aṅụrị n'oge dịka oge ugbu a. Right Reverend Ezeofor gwekwara ohere ahụ wee gwa gọọmenti Naịjirịa ka ha gbaa mbọ chọta ụsa ghere eghe nye oke nsogbu na-adapụta na Naịjirịa nke bụ agụụ na enweghị ezi nchekwa iji wee nyechigha olileanya n'ebe ndị mmadụ nọ.